Ịmụ asụsụ Igbo with Ihuọma. Anyị bụ anụmanụ, we are animals. Edi, civet. Edi. Atụ, giraffe. Agụ, leopard. Nnụnụ, bird. Azụ, fish. Ehi, cow. Oke, rat. Esu, millipede. Udele, vulture. Torotoro, turkey. Ekwurụlọ, peacock. Mbe, tortoise. Azụ, fish. Atụrụ, sheep. Ijiji or iji, flies. Eju or ejula, snail. Chinchi, bedbug. Akpị, scorpion. Akpị, scorpion. Nshịkọ, crab. Ọchịcha, cockroach. Anwụnta, mosquito. Ọbọgwụ, duck. Agụ iyi, crocodile. Agwọ, snake. Agwọ, snake. Egbe, kite. Ezi, pig. Enwe, monkey. Adaka, chimpanzee. Enyi, elephant. Ọdụm, lion. Agụ, leopard. Ọzọdimgba, gorilla. Egbe, bird. Urudide, spider. Nkịta, dog. Busu, cat. Pussy. Ọkụkọ, chicken, hen. Ewu, goat. Agụ, lion. Agụ, lion. Ewu, goat. Mkpi for the male goat. Mkpi. Awọ, frog. Ngwere or nkwiri, lizard. Agụụlọ, gecko. Anụ ụlọ, these are domestic animals. Anụ ụlọ. Ịmụ asụsụ Igbo with Ihuọma. Don't forget to share this video with someone and inform someone to come and learn how to speak.